Modestus where you know. Olepeni Onya Diago Prince Wizo Onya Diago Father Nekaraka Izujeje Kurute Onishiane Onye Kuzara Nebuga Kogo Kaibaya Onishiane Nebuga
lụlọ ekwora egwu iwu ihe ndị anya m na-abọ hụ na mmanụ ndị nkụ karịrị aka ikpe ka m maara si bibi mmadụ nwere isi ihe ka m maara si ọgaranya nwere isi ya ọgaranya nwere isi pọma na-enwe ọdọ ụra bibi mmadụ dị iche na ụra pọma gbachara mekwa ụlọ ichere n'ime mme mgbogbo ọzọ wụ ya wụ mgbogbo okwukwe nwabịa ịmarụkla ya nwabịa ụwa n'oriri echi m garala aka amụma mmiri echi ahụ ka m maara si jenaretọ bigi man si jenaretọ bigi man dị iche jenaretọ pọọ man na ọ dịkwa iche echi m garala aka amụma mmiri echi m maara si plati bigi man si plati bigi man dị iche ọ dị iche na plati pọọ man agara m na aka amụma mmiri hụrụ jenaretọ ya list ya eji ejiri moto agbịgha eji ejiri moto agbịgha ya and ya zụwa azụwa mgbe ọ bụla ọ zụwa ị gaghị ama na plati zụwa ọtụ plati pọọ man eji ama ọkwa plati pọọ man eji ebu ụzọ ma ọkwa eji ebu ụzọ ma ọkwa bụ ife agbịghị agbịghị ụmụaka gbanyụọ na friji agbanyụọ kwụfụkwa na fan cheke ma tv mmanụ n'ọkụ onye nwe chaja kwụrụ gbara m fuelu n'izie ya o yiri sheki ikpe ya ọfụma were ebe blọkụ dọwara m planti maka ịgba ọsọ astati ya planti pọma na-enye n'ụrụ ya ịnụ na planti pọma anị ụra planti pọma na ịma anyị ga-anụ astati ya planti pọma na ịmakwa anyị ga-anụ tọrọ abịkwa anyị ga-anụ tọrọ abị tv ga-anụ tọrọ ana akpịrị eletrik anya nọ ga-anụ ọnyụọna ole si megara mekaniki ya bịa stati ya amụma mmiri Solomon ya Solo iwu nwanne nkweli iwu nwa bụ amụrụ n'ala ụmụ oke na-eme aba mba eze Solo ekepsi polisi na ọnụ ụzọ ama m sọrọ ndị amị akwụsị ma dị nkwụsị gị ewere hile ọsọ chụwa m ọsọ baba okrọs ọrụ ọ bịala anya na efe ndị chụwa bịa gawo ndị amị mebiri oke ole ebe eze adịghị da ahụ mba echi m ụlọ ọgwụ anyị otuo ukwu m niile wee ọgwụ akpara m abụ aka m odirip akpụrụ m akwụ nnukwu mba ma aga m anọ nga ahụ onye a na-esi mkpa ebela ada ahụ mkpa na m ga-arụ polishment onye amịela anya n'aka nri bịa hụ blọkụ dị 510 asị pawa blọkụ mebiro pawa blọkụ hapala blọkụ pa 500 blọks ya 410 aga na nga nsibe ezi ike pafọcha ofu ya na-ekwu onye isi ndị amị m gara kụọ n'egwu m nwee nwaanyị gbara nkwụ onye isi ndị amị ahụ mbido tiwe ọhapụ nwa mama onye nyere gị polishment sawa ụmụ m gago ya ebido pawa ọrụ ụmụ m gịawa arọ dị uru olula akụrụ m uwe gwuo ole oturu si na-eche anya were polishment nye ya kpachara ụmụ nga mma bịasị m ọkụ ma na m sọrị ma ekwe ya bịa jụọ m sị ma pala blọk ole sapala blọkụ 500 ya 410 onye isi ndị amị agwa m iwe ha owele m blọkụ niile m parala pana mpaghachị azụ ịmasị onye isi ndị amị ya na ụmụ nga ya nwa ole onye nyere m ọrụ ahụghị ọhụrụ onye isi ndị amị obodo derenu unu dere ji ọkụ nwa mama abịa n'inye ya olu obodo derenu dere ji unu dere ji ọkụ nwa mama abịa n'inye ya mmanwụ nwere dere ji unu dere ji ọkụ nwa mama abịa n'inye ya olu
Communication. I score.